ụwa na-akpọ m onye mmiri, ụmụ ụwa na-akpọ m onye mmiri, onye owu mmiri, ọgbaje mmiri, nwa ndị mmiri, ajọ mmụọ ka njọ gị, ijụọla chi m, ijụọla chi m, ijụọla chi m. Ihe ojii kee m onye mmiri, ihe ojii kpọọ m nwa mmiri, ihe niile m nwere, ihe ndị mmiri, ego ndị mmiri, akụ ndị mmiri, ụba ndị mmiri, mma ndị mmiri, ụmụ ụwa na-akpọ onye mmiri, onye owu mmiri. Ụmụnne m ụmụ Igbo, ekene m unu. Ahụ isi ike wara unu ọjị, ya mara m na unu mma. Maka ndị bidoro isonyere m ọfụ, onye unu na-afụ iru ya na onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị. Eze nwaanyị ọpụrụ iche bụ afa m. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe m ji azọ ndụ. Nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a. Isiokwu m taa bụ, ọ bụrụ na ị bụ nwa mmiri, eziokwu na ị bụ nwa mmiri, na amara gị n'ọna mmiri ka ọ dị, ma niile agba mbọ ka ọnwụ ike dịrị gị na mma, mana ọ dịbere gị mma. I wee jee n'afọ afọ asị gị na ịbụkwa na onye mmiri, ma ife ọ na-akọwa, ihe ọ kọwara bụ na ihe ndị gị na ha si eme ụwa na ebe ha nọ bụ na mmiri, nke pụtara na ịchọ ka ụwa mara gị mma, na ị ga-eje na mmiri ahụ wee jee kọrọ ha, gbasara ha ụka, gwa ha ihe ị chọrọ na ihe ị na-achọghị, na ị ga-eje na mmiri ahụ wee jee kpere mmụọ ahụ nwe gị, kọwara ha ihe na-eme na ndụ gị. Ya bụ nkụzi a na-akụzi abụrụ maka onye ọbụla, ọ maka na ndị bụ ndị mmiri n'onwe ha, ndị bụ ndị mmiri n'onwe ha, ndị bụ nwa mmiri n'onwe ha, na onye a akara ụwa gị, ndị gị na ha so eme ya na mmụọ mmiri ka gị na ha ga-esokwa ụwa, na ndị ihe ụwa gị anụwa na mmiri ka ha beziri, na be ha bụ na mmiri, na ebe ihe ejeje nweta ha na ọ bụrụ na mgbaba ụzọ, na ebe ị ga-eje nweta ha bụrụ na mgbaba ụzọ, na ebe a ha na-anọ bụ na be ha bụ na mmiri ka ị ga-eje wee nweta ha, ka ọ ga-abịa nweta ha ebe ahụ, ịkpọnatazie ha ụlọ ebe gị na ha na-abụ ga-anọzi, ị na-agwazi ha okwu, ihe na-amasị ha nọrọ ebe a, ha ya abịaza gị dịka ego ayọrọ, dịka nke a na-akpa akara aka, dịka mkpụrụ okwute ahụ na-esi na mmiri, a na-akpọ ya mkpụrụ agịrị ma ọ bụ kọnkịrị. Ihe awa oke agbara, ọ na mmiri ka esi ewepụta ya. Kịta ejizi ya arụ ụlọ, ọ ya na-eme emezi ndị mmadụ kịta nsogbu ya na-eju ebe niile, akpọpụtachagwa ụmụ agbara enu ala, ndị ọgbanje aka nkụ, ndị mmiri aka nkụ, maka na ijere na-achụchachi ha, a na-ediri n'izi mmiri, na-ekpopụta aja dị na mmiri, na-eji ya na-arụ ụlọ, ekpopụta kọnkịrị nọ na mmiri, na-eji ya na-arụ ụlọ. Nsogbu a na-akawanye maka ndị na-asị ka ezi ihe ndị dibịa eze nwaanyị ji ka nkụ. Mmụọ mmiri gbara na ụmụ nwaanyị, ọ nwaanyị na-achị eze n'ime ya. Ha enweghịzi ụlọ na be ha maka na a na-enye ha nsogbu oge ọbụla, fa na-apụtazi n'elu ala na-epozezi ndị mmadụ. Unu agba n'olu ma onwe na eziokwu ka m na-ekwu. Adịghị ama gị bụ onye isi ụka mụrụ nwa, sị gị na nwa gị wee onye mmiri, chetụfụ ya akwa mmụọ mmiri enyeghị m nwa. Onye rere nkịta zụrụ enwe ihe ntụkụ dị na be ya. Ihu agbara ka ije zụọ ala, ị mara na ị zụrụ ala n'ihu agbara, chi na onwe ihe ọ na-eme, enwechasịa ya n'ụlọ. Ofe agbara ha pozesi ya nwa gị, ị ga na-anụ ọgbanje ọgbanuke, ị ga na-anụ ụmụ akụkọ a na zuru na be gị. Ka nji gaa n'iru n'ebe m na-aga bụ na nkụzi ihe ị ga-eme ma ị bụrụ onye mmiri, ma ọ bụrụ na ị chọpụtara na ndị otu gị ahụ nọ na mmiri ka ha nọ. O nwere ndị otu ha nọ na mgbaba ụzọ, ijebe na mgbaba ụzọ enweta ha, ma ọ bụ n'ọhịa, ma ọ bụ patikụla ikwu osisi ị ga-aga n'ebe a ka ndị otu gị nọ. Nwekwara ndị bụ nọ n'ime mmiri, ndị a gị na-asị eme ụwa nọ na mmiri ka ha nọ, nke pụtara na iwu na ebe ị ga na-agwa ha okwu bụ n'ime mmiri. Ọnụ nwe okwu a m chọrọ ikwu niile n'elu ma na dibịa kpọrọ gị jee chụsịara gị aja, enweghị ihe ọbụla ị na-afụ. Ihe gị izizi ị ga-ebu ụzọ eme bụ kaba arụ, ghọta ike onwe gị. Ịghọta ike onwe gị bụ ịmụta ikpe ekpere, mụta ka esi agọ mmụọ, mụta ka esi agwa mmụọ okwu, hapụ ime obere ihe egwu atụọ gị. Ime ọ bụ na ị mechiri anya, ofu ihe rerife ụjọ abịa gị, ma obere ihe obi amapụ gị gwam gwam. Ọ bụ na ị ka bụ onye mmiri, obi ka na-amapụ gị, izuchabeghị ezu, maka na ọ bụrụ na izu gị ezu, ị ga-abụ efiales ụma mmiri, nwe ihe ga na-atụ gị egwu. Ebe ọbụla asị gị banye ọhịa ụzọ mmiri, egwu a ga na-atụ gị. Sọnsọ ihe egwu ga na-atụzi gị egwu nke mkpụrụ anya, ihe mmadụ ibe gị nwere ike ime gị, ata ka mmadụ ga-eme gị dịka nwaanyị ịbụ ma ọ bụ nwoke na-enwechaghị ume, maka na ike ọkpụkpụ aka a na-enwe ya enwe. O wee bụrụ ya ụmụnne m, na ife ị ga-eme bụ chọpụta ka mụta ka ị esi wee na-agọ mmụọ, dịka nna nkụzi ịgọ mmụọ, mbido ịgọ mmụọ dịka nwaanyị Igbo, jee mụta ya ka ọ ga-abụ oru oge anyị mara mmụọ ị ga na-agọziri oge anyị, na-agọrọ chi gị, na-agọrọ mmụọ ahụ, maka na ọ gị na mmụọ akwa eme akara ụwa, gị na mmụọ mmiri ahụ na ọ gị na akwa eme akara ụwa. Ịkpọ chi gị, kpọọ ya bụ mmụọ mmiri isi bụ ebe ụwa.
ife ị ga-eme ịmụtacha ịgọ mmụọ iji na-achụ ya n'ike ịchụ ya n'ike ịpụ ebe ị na-ata eri ọnụ ụta mmụọ bụ ọpụrụ iche na ụdịrị mmadụ mgbe ị bịakwute m na-ata eri ọnụ ma ha ene gị anya ọ ga-adị m ka ịchịkọ ha onwe gị achịkọ ọ bụ na mmụọ bụ mmadụ na-eme one ahụ ka ezi ihe mmụọ ga na-eme nke pụtara na tupu ị na-eje n'iru mmụọ chịkọọ onwe gị ọnụ ka ị ga-eme gị hapụ ime iru ụfọdụ n'ime unu na-eme ha kwadosia ije ebe ha ya achụ aja ha ruo ebe ha dị confuse famazi ihe ha ga-eme ha maazị ma nzu ka ha ebuzo weta ma mmanya ụta ka ha esi wee dị confuse maka gịnị ịchịkọtabeghị onwe gị imebeghị ka ya bụ mmụọ baa gị n'ime ijeze tụrụ ugo wee jebe onye na-eje intaviu ije kwado onwe gị ọfụma ịpụ ebe ahụ ị ga-so onwe gị kwa afa n'ala mana ọ bụ na ịkwado onwe gị akwado ọjọọ ọbụla bịara na ị na-asa ya ịkwado onwe gị jee na mmiri ije jee chụọ àjà iru ebe ahụ okwu ị ga-egwu aba ego gị n'ime ị na-ekwu ya na-ekwu ya na-ekwu ya ọ dịka otego aka ị mebere ya mere gị bụ onye na-anụ olu m ịmụtasị anya bụ ịgọ mmụọ dịka mgbe agwụgwọ gị na ịbụ onye mmiri o nwere ike dibịa chụchagoro gị àjà mana ilego onwe gị ife adịbere otu o si chọọ ike agwụkwana gị maka na ịnwe anwa akwụsịzie ka abụzi ụganị n'elu ụganị nke ị nweburu enwe isi ike agwụ ma dị m emezikwa ụfọdụ si ha achọghọzi ifu ha gbaba n'ụlọ ụka ebe a ka ị ga-anọ wee ya strok ya obesity ya kansa ya tumo ya ụmụ ọya dị iche iche iji shi ike ruo 50 years ma na ịgbanere n'ụwa ụmụazị ị ga-amụta ụta ka ha esi wee bụrụcha ndị ofe ogiri maka gịnị ịhapụrụ ihe ga-enye gị ndụ wee soro ọhịa o ketezie gị na-afịkpọrọ isi na ọ dị mma ijezi yiri akwa ndị kristian mọda ma ọ bụ na ị nọ ọgụ na kristian mọda ịma ịmapụ isi na ụwa dịrị gị mma ma ụwa dịrị gị mma be gị na-agba ọkụ ụwa dịrị gị mma ụwa dịrọ gị mma they will frustrate you ị nwụọ ọ ka mma na iji kịta achọwa ewu ojii mgbe chi ka dị karịa mgbe ahụ ọ ga-emezi o rubidogo n'okwu nọ na sick bed na-achọ onye na-eji achụrụ gị aja achụsị isi na onye a chụtara nwere ike ịnọrọ ebe ị na-enwerezi ụkwụ ije aga ije nwere ike inwe nwoge accident agbajie ha gị ụkwụ were gị arthritis gbajichie gị ụkwụ ya ha aga gbanwụzi ọhịa chọta ebe mmiri gị dị ya ejewuzibe nna gị maka a na-ebu gị ebu o nwere ike chi ga-akpọkwu oge ọkụ inweghị ego ịnya private car eji wee na-ebugharị gị ọ bụrụ keke inweghị ego iji achụ aja ọ bụrụ ego iji aha ya ndị keke ya na-ebugharị gị ya bụ ji kịta arụ kasịrị gị ike chọọ ụwa gị ka ụwa nwee ike ịmara gị mma marakwa nnọọ ihe ị na-enye mmụọ onwe gị na ụmụ gị agaghị enye gị ya onye abụ na gị nwa bụ onye nne gị nwa bụ onye nne onye nna ịgba mbọ niile ịgba even at 60 ka na-ata afụfụ ụmụ gị ndị nụrụ dị anụ fabia na be gị fewere ihe nye gị fewere nke gị ewere ọ bụrụ ọdị gị ha nwa inye gị na ọha ga-ewere gị ka na-agba mbọ achọ ego ị ga-enye ụmụ gị maka na ịdị na-ere mmụọ niile ụmụ agbara ga-eso gị eme ụwa ha nọgidego n'ụwa ike agwụ ha were ozi amoosu na-ata gị ịpụta ịchọwa onye ị ga-asị na ọ ji ọgwụ kechie gị ị na-eje ụka mana ị na-ekwenye na ọgwụ a na-agwọ ọgwụ ịsịkwa na mmụọ ị na-efe na mmụọ ka mmụọ na ọnwụgo ọnwụ maka gị na nwa abụrọzi maka nke gị mana anyị na-anọ ụmụ gị a na-anwụ gị n'iru asịrọ m na ọnwụ adịrọ onye ọbụla na-akara ụwa ya mana o nwere nke bụ na ụmụ mmụọ na-akpata ya nsogbu dịrị gị taata dịka onye na-agọ mmụọ ọ bụrụ na ị nọ n'ụlọ ụka ọ ga-egbugo gị ihe o ji ka dịta otu ọ dị maka na ị na-agọ mmụọ na ịghọta ike nke onwe gị maka na ọtụtụ n'ime anyị bịara wee bịa taa afụfụ njọ ha na afụfụ ometalụ ha ọnya mere ị na-agọ mmụọ elu agọ mmụọ ala ọtịkwa ihe ahụ ị chọrọ oge ahụ ị chọrọ iru ị gaghị erucha ya maka gị na e nwere ụgwọ iji na-akwụ ụgwọ ihe ọjọọ imekọnatara nji na-asụ ụnụ kwụsị na ihe ọjọọ ajọ omume gị akarakwa n'ezi omume gị n'ụwa maka nsị ga-eme na mmefe abụ m onye asị maka otu m nọ kịta ma ha sị na m abụghị onye mmefe abụkwa m onye mmefe mana ajọ omume m anya ha aka ezigbo omume maka na onye ọbụla nwere ụgwọ ọ ga-akwarịrị bụ ụgwọ ụwa ya mere gị bụ nwanne m bụ onye na-anụ olu m okwu a dịka okwu ndụmọdụ ọ kachasị ma onye ọbụla bụ onye mmiri ọnwụ gị agaghị ezuchakwa oge nke a bụ eziokwu oge ezucha oke ị bụrụ onye na-agọ mmụọ onye ihe ọmụma mara onye mmiri ị mataghị onwe gị ikekwa amụrụ gị n'ụlọ ụka nne na nna gị na-eji ụka wee mụọ gị wee nụzie di wee chọpụta ike nke onwe gị ị gaghị enwechakwa 100% udo ị gaghị enwecha udo ka isi wee chọọ ọnwụ agaghị ezuchara gị oke maka na gị na ịghọtaghị ike nke onwe gị wee baa na ya bụ di ma ọ baa na ya bụ ọ na-emekwa ma ụmụ nwoke ụfọdụ ndị ụmụ nwoke bụ dibịa tata ha na nwunye ha nụrụ nke a bụ nke bụ eziokwu dị n'ime ya ha na nwunye ha nụrụ ihe ya eme na gị na nwunye gị ya anọ ma ị bụrụ onye na-eme dibịa bụrụ nwa okorobịa pụta kịta na-eme dibịa bụ ịghọta ike onwe gị tupu ijezie nụta nwaanyị ma ọ bụrụ na ịghọtabe ike onwe gị jee nụta nwaanyị onye enye gị nsogbu otu a ka ọ dịrị gị bụ nwaanyị adịghị agbaghị ya agba
maka ịghọta ike onwe gị ahụ wee jezie nụ ịmara gị ụdịrị onye ị ga-anụ amarakwana onye ịbụ ghọta gị ọfụma udo obi adịrị unu. Ọ ya mere ọtụtụ ndị eze nwaanyị fụrụ onye anụgo nke izi nọ nke ịbụọ nọ nke ịtọ o ruo na nke ịnọ arụ adị ya mma, ma ọ bụ o ruo na nke ịtọ arụ adị ya mma, ma o ruo na nke ịbụọ arụ adị ya mma. Ejena ekpe ya ikpe, ejena je ekpe ya ikpe, ma ọ bụ sị na ihe ha ejekwuzi ya. Ụfọdụ bụ asị nwa eze nwaanyị na-anụ ụdị mma ha ejekwu ya ịbụrọ chi ya kpọrọ ya oku. Ya mere gị bụ nwanne m, nkụzi a na-akụzi ka ọ baara gị uru, ka ịghọta ya, ka o doo gị, ka iji kịta achọba ewu ojii tupu ọ ganarị gị ihe ahụ ị chọrọ ọ gaghị ezukwa ezu. Ọ bụrụ na ndị otu kpọrọ gị oku na ị nwere ịbụ onye mmiri, enwee ọkpụkpọ oku ịzọ ndụ, maka ndị mmiri na-eme abụrụ sọnsọ egbu dibịa. Fa na-enye mmadụ ego n'ife ị na-eme, fa na-eweta ntụtụ akọ uche amamihe nghọta. Ndị bekee kpọrọ designing spirit. You can design anything. Ma ọ bụrụ na mmadụ akụziri gị ya, ife dị mma gị ife atụ ịbụ actress ma atọ, ma ị bụrụ nwoke ma ọ bụrụ nwaanyị, ihe dị iche iche gara apụta n'ime gị. Faya ha kwado gị na nkịtị, nwere ife ya etinye n'ime gị. Ị nwere ike bụrụ producer, esinga, dibịa, onye na-azụ afịa azụsị afịa ike, onye na-ewepụtagasị ihe ndị a na-arụ arụ. Ọ bụrụ na ị bụ onye mmiri, nweta onwe gị n'ịkwa akwa, ife ị ga na-akwa ị na-anya one imechi anya ya na-ezi gị ya, ị na-akwa highest. Ụmụ ndị na-akwa akwa 2,000, mana nke gị ị akwazi 10,000 na-akwụ gị ụgwọ, isi n'ime ya na-enweta ego. Mana ọ na-emezi misteki kịta. Onye ọbụla bụ onye mmiri ọ chọkụ na ọ dibịa mara ya. Ọ bụrụ dibịa wa akara aka. Ọ bụ na ha nye gị ya, nke a bụrụgo ihe ị ga-eme. Ọ bụkwa na asị gị bịa dozibe ndị mmadụ, chọwa ndị mmadụ mma, ha ụdịrị mma ị ga na-achọ. Ụfọdụ na-esi nri ihe a na-esi, ụfọdụ asị na ọgwụ ka eji esi ya. Mba, ihe a bụ onyinye mmụọ mmiri na-enyecha. Ife mara mma, ife mara mma. Ọ bụrụ iwu na ọsọ dibịa ka ị ga-eme. Mba, ihe ọ dị iche iche ị ga-eme. Otu a ka ọ dị ụmụnne m, iji kịta wee chọba ya, wee dozie ya. Ọ bụrụ na mmụọ mmiri kwụrụ gị na ụdị ọbụla o si kwụọ gị na akara aka ọbụla onye gị, i wee pụtazie ụwa, ị maa ha. O nwere ike fe agbajigo gị ụkwụ, ọsọkwa gị gbuoro ha efi 100 ụkwụ a ha gbajiri gị, aga ejeje replace kwa ya. Bụ na kansa emego aka ọtọ ọ gara na igbuoro mmụọ mmiri efi 100, a ga-abịakwa ọzọ na-emegidego gị ụwa atụgharịkọtago dụkpọ gị anya agaghị abịakwa ọzọ, maka na iburugo dibịa, ma ọ maka na ịzago ọkpụkpọ okpu, maka na gị na ndị mmiri adịgokwa na mma. Ọ yakwa agha ha kọretikwa ya. O nwekwara ndị ebe ụdịrị mmiri akwụ ha na-eme adịkwa ama na ijigo ụgwọ 5 million bilion. Mmụọ mmiri a ga-enyekwa gị ego ahụ kịta ị ga-atakwa afọ ya nwayọọ nwayọọ tụtụrị ihe ma ọ bụ na ị ga-akwụchakwa ụgwọ ahụ. Adịkwa ama maka ndị na-abịa azụ ọkpụkpọ okwu a na ụdị ọbụla esi kpọ gị, na ekwuru na iwu abụrụ na ị ga-abụ onye mmiri, na ị ga-abụ dibịa tupu ị na-ama na onye na-ebu onye mmiri. Mba, ya mere gị bụ onye na-anụ olu m, i wee chọpụta na ọ na mmiri ka ife ọma gị dị nnọọ ha, mana imewego nnọọ dịka ọ dị ekwe gị. Kaba arụ chọpụta onye lọrọ gị ụwa, kaba arụ chọpụta onye lọrọ gị ụwa. Ịchọpụta ya, chọpụta mmiri ahụ ị ga-aga. Ọ bụ mmiri be nna gị ka ọ mmiri be nne gị? Adịkwa ama ama. Mmiri na-abụ a na-eketa oke na ndụ gị. O adịghị ama ama. Mmiri na-abụ a na-eketa oke na ndụ gị. Ihe enyere chọrọ inye gị, enye ya nna gị oge eru gị aka, enye ya nne gị oge eru gị aka. Adịghị ama ama maka ndị na-akwụgharị na-achụgharị mmiri chi ha. Mmiri adịrị na be unu. Ịnawa kịta eziokwu na moto ya ebuna gị na be unu straight, mana e nwere bus stop moto ga-akwụsị tupu ị chọwazie eme isi eji wee baa na ngwuru unu. Otu a ka ọ dị. Chọta mgbe nearest bus stop mmiri dị na be unu, iru ebe ahụ ịkpọ mmiri chi gị na mmiri ụwa gị. Mmiri nwe gị ga-abịara onwe gị. Unu eje na-akwụgharịzi na-atụfuchigharị ego. Onwe onye ma ebe ụwa bidoro, onwe onye makwana mgbe ọ ga-akwụsị, onwe onye ma ebe ụwa jedebere, onwekwana onye ma ebe ụwa kwụsịrị. Ya bụ nkụzi nji maka ebe taa. Chọta ya bụ mmiri, were nzu, were ọjị, were edo. Ọ bụrụ na ị nwere bintel, pefume a na-ebe a na-ese nwa agbọghọbịa kpụrụ ara, iru ebe ahụ mgbe ị ghọtachago ike onwe gị, egwu hapụ ịtụ gị, kpọrọ mmadụ jee, were ọjị, ọ dị ezigbote mkpa, were nzu, were edo, ruo ebe ahụ, were akwa ọkụkọ. Ị bụrụ nwaanyị nwere ike iwere nne ọkụkọ, ị bụrụ nwa agbọghọ were nke nwa agbọghọ ọkụkọ, ị bụrụ nwoke iwere oke ọkụkọ. Ị nwere ike iweta ndị a na-akasịbeghị aka eti ebe oti nke ụmụ obere ọka ahụ, i were ya na akwa wee ruo na mmiri wee ji ekpesara mmụọ ahụ. Ịmụta gị ịgọ mmụọ ma ha gwazi gị ihe ị ga-ekpe. Ị bịara ịkọsara na ụwa adị agara gị nke ọma, mana isi na mmiri bịa na nwa mmiri adị akwa ụta. Ọ bụrụ na enu a na-ebe na nwa mmiri adị akwa ụta, chọta ya bụ mmiri, tresie ya gaa chọta mmiri a.
ọ dị be nna gị, ọ dị na be nne gị, ọ dị nearest bus stop bụ mmiri, na ndị be unu na-abụ be nne enweghị mmiri. Chọọ mmiri dị n'obodo unu. Ụfọdụ vileji ede enwe mmiri, mana abịa na taụn ha nwee mmiri. Chọọ ya, chọta ya, ije ebe a ije kọsara ha. Eyi na akwa na-eju oji eje, debe onwe gị ọcha, obi gị dị nro, ebu n'iwe n'obi. Ọ bụrụ mmadụ kpasụcha gị wee kọcha ọkụkọ bacha mgbe ijebe na mmiri, mba, mee ka obi aṅụrị dị gị n'obi ụbọchị ahụ. Chefuo nsogbu ọbụla e nwere, na enwe onye na-enweghị mkpa. Jee ya bụ mmiri, ga ekpesara mmụọ mmiri, gwa ya na ihe bụ nsogbu gị. Aga m akụziri unu bụ ndị bụ na aja ana, ndị mgbaba ụzọ, ama akụziri unu nke unu ga-emekwa. Ndị ọhịa mma akụziri unu nke unu ga-eme. Ya anyị na-eme bụ ka ọ dị mma, ka ọ gaba agaba, ka anyị hapụ ịdị n'efu ụzọ, ka anyị ghọta ike nke onwe anyị, ka oke afụfụ na oke ihe ọjọọ benata. Maka na mmadụ na onwe ya o ji ego chọba kraịm ọ ga-akọmiti, chọba ajọ ọgwụ ọ ga-akwụba. Ọdịnala omenala abụrụ mmadụ ije gwọba ọgwụ ajọ ọgwụ dị mma, mana ajọ ọgwụ adịrọ mma. Ajọ ọgwụ ihe eme ije gwọọ ka onye ọzọ hapụ ire afịa, ka ọ bụrụ gị ga-ere. Efere na ọgwụ ahụ adịrọ mma. Okwu eziokwu na onye agwụrụ ọgwụ ka ọ rebe ahịa, mana ka ezikọ ya eji wee gbochiere mmadụ. Onye abụ ịnụ mgbe ndị dibịa na-ekwu ajọ ọgwụ fama ife ha na-ekwu. Ọgwụ dị, mana e nwere ajọ ọgwụ. O nwere ọgwụ eji azọ ndụ, nwa ọgwụ mmadụ ji emeghe ụzọ ya, nwa ọgwụ mmadụ ji eme ihe ọtụtụ ihe siri ike adịrị ya mfe. Mana ọ bụrụ ije megide mmadụ, onye bụ ife a na-ekwu okwu ya, ya mara unu mma.